ma ụdị esi eme ya a na-ewe bụrụ nke ihe eledo anya ogologo oge ole olulu gị ka iledo ya anya. Ọzọ kasịazị bụ na ọ bụrụ ọsọ ọ dị ndụ nwana maka na ọ nwụrụ ọnwụ nsogbu nwelu ana mmụọ so nwere ana anụ ọbụla mmadụ nọ na ya tata ma nke ama na gị na-abụ nọ na ya ma nke anyị ka gaa n'echi onwego ndị bụ ụzọ nọsịa na ya mbụ onwego ndị bụ ụzọ bụ ndị nwere ihe mgbe ọbụla mmadụ na-eje ka eje gbala ana ma ọ bụ golo ana dịka ha si akwụ eketa n'aka mmadụ onye nwa ga-ebu ụzọ dị nkwadobe imezuru mmụọ na mmadụ okefa dịka o si dị iwere nke mmụọ inye mmụọ iwere nke mmadụ inye mmadụ na ndị ahụ nwenye bụ ibe ka ọ ya abụ ịbanye na ya udo obi edolu gị. Etu a ka m si ghọta ya n'osi dị anyị gabazie n'iru anyị akọwaba